Unanukwanwe, unanukwanwe, munem unanukwa okotore gba. Wiyu, unanukwanwe. Kamara m igbo oge ọnọ ụmụnne m. Tupu m echefuo na onwekwerechi. Ọnwa nọ ọnụ nwa mba nọ. Awụchashiela n'ụmụ eyi. Hey! Ọkwa na-ekwu ihe m na-ekwu ngala na everyday m bịa gbutowe. Onye na-aghọta ahụ ga-asụ nwaanyị mba nnọọ ole ka ịgbasakwara n'anyị gbasa akụkụ ndị ọzọ. Hello! Ọkwa mbụrụ ya ufu agbaje vuvuvuvum bịa ngala na gbotowe. Onye na-aghọtacha ahụ ga-asị akụkọ ka nwaanyị a na-akọ, mana a sị na ọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji wee mụrụ akọ. Ka m gbara m ichefu tupu m aga n'okwu m gere ihe n'ugbe m na-agwa m. Mmadụ nwere ike ịdị dangerous mana ọ maghị. Ị ma na mmadụ dịka otu ugbo m na m nọ, mmadụ nwere ike ịdị extremely dangerous mana onye ahụ amaghị na ya dị dangerous. Do you know why? Because azorutebe okwu nga ga-azụ ya wụ beast. Gị onye na-ele m anya, ị nwere ike ịdị dangerous. Enwe ihe wụ ịwụ anụ okpo, anụ ọjọọ. Mana gị onwe gị maghị, and the reason i jiri ma hụ gịnị, azorutebe okwu zoo ya nga ọfụrụ ọfụ. You may be, in fact, you may not believe. Or when you react to chan, you will get so the lewe home and mogi me hekele. Enongalo we ne ewo wine, ne wine. Ike ile mwangodi. Mgbe na adịghị anya ị ga-aga ọmụgwọ. Jirikwe nnọọ nwayọọ mara okenye ogo nwoke lụrụ nwa eji ụgwọ again. Ụgwọ ji nwa ileji nwa anya. Nwa ahụ iburu n'afọ 9 months. Zụọ ya ya etowo nwa agbọghọ ya bịa lụrụ ya wuo nwunye. Ụgwọ ogo nwoke ji nwa ileji nwa ahụ anya. Inwe mkpa nga ọ gbara jide ya enye. Ọ si eji aga egbu ya egbu. Agakwala n'ụlọ gị cross boundaries. Enwere line ị na-ekwesịghị cross ya. Nwunye kere eke mekwere ya eme. Mgbe ọ gara na ke oge nwoke lụrụ nwa ya, o mere ya eme, egburu ya egbu. Onye lụrụ nwa nwunye okere eke dị iche na onye lụrụ nwa. Otu ihu anyị dị n'iche n'iche, otu a ka agwa anyị dị n'iche n'iche, otu a ka mkpụrụ obi anyị dịkwa n'iche n'iche. Don't make mistake about that. Ana m otu nwanne anyị nwaanyị akpọ m na phone, sị m nwaanyị mba na mza. Ya sị m na enwere vidio m ihe kere gbasara nwata nwaanyị gara ọmụgwọ, gawa buru gbogbo n'ishe, gaga tọtụrụ nwa ya nwaanyị mụrụ gaa n'ụlọ nwa ya, buru gbogbo n'ishe na akpa gaa nga ha na kere dị ma na-apụ ya were rezobled do nwa anọ ntara nki were ihe ọwa ọsọ gbogbo n'ishe tee ya. The man agara dotie so ọ ga-alara ya n'ụlọ ya. From ọ ga-alara ya n'ụlọ ya jụọ sị lee ihe black o tere nwa ya n'ihu ya. The woman nga ọ na-eme ka omilite onwe ya ga-ewepụta mkpu gbogbo n'ishe sị lekwe enu na lekwe enu n'ọgbogbo n'ishe le nweghị ọzọ. The man azụbiri gbogbo n'ishe tinye na moto ya ala without gbogbo n'ishe site na village na-akpofu phone so wetere gbogbo n'ishe na ihe n'ọgbogbo n'ishe wetere exactly that kokom so nye ihe nwaanyị ada ọrịa agadi nwaanyị na-achọ ịnwụ because of gịnị oge nwoke siziri gbogbo n'ishe ebe o si weta content o tere nwa ya n'ihu. Na ya lere vidio ahụ na legesi n'ụkwa na ihe a na-amaghị n'elu ụwa ọ dị ụzọ ihe abụọ ya na-amaghị. One, na ka ya na-ele vidio ahụ na ihe yiri ihe ahụ ga-abata n'ụlọ ya. Two, na senior brother ya diọkpara nne toshiri ha niile gba na agwa ya n'elu ụwa na ọ ga-act ihe n'ugbo ya na kro na ya enweghị ike believe na enwe onye o mere ya ikekwe one day ya ahụ phone no iji contact ya confirm ma ya nwere ma ọ ya mere ajọsọ kpọta somebody na nwanne nwoke diọkpara nne ha mere ihe na ya ga-asụ abọdala ikpewe na phone ka ya ga ṅụrụ iyi na dede ya enwe ike ime mmadụ ihe otu na till now ya pụtaba na the shock na nne na nna ya mụrụ na arụ ha anọ
na ya nwa nwoke ada toke nta nwaanyị ndị ụmụ okorobịa abụọ toro ya ka diọkpara ha toshiri ha ọfụma ka ha jiri chagburu 7 years before o jiri to ha ahụ nọ na 7 years and before mama ya tụwazie ime ọzọ mụtazie ha nwa toshiri ha etoshala dimkpa onye ihu onye azụ mega ọfụma na ya nwa agacha na skuul nweta ọrụ ya nwetakwara ọkwa deedi chọtara ya dị ọrụ whereby dị ọrụ nọ very close to ụlọ ya bịazie n'ụlọ shi n'ụlọ na-agara ọrụ ya pụọ n'ọkọta ya luo na 4 o'clock nọ nga na ka ya nọ achụga nwụnọ emeghị onwe ya eme aṅachajigakwa n'onwe na nwanyị mba n'ọnụ ụlọ deede ka anụ Chineke bi n'eluigwe gọzie ya di ya hụ ezigbo di ga-abịa ịlụ ya na ana na-akwado ihe ya deede ekwe na alụkwala na nwaanyị ọ lụrụ nwaanyị ọhụrụ lụchara deede ihe adịzighị otu o si dịrị na deede ha maara samanya na aka na-emetụ ego ihe dị iche abịa dịrịwa ya bịa nwewe financial breakdown ya bịa complain nwa ya bịa na-ele nwanne nwoke ego na-erubere isi nọgidezie ọ naghị adịzi happy enwezi ihe ọ na-eme ọ na-emete kemgbe o ji lụcha nwaanyị dị tọ ihe adịzighị otu ọ dị ya nọkwa n'ụlọ ha n'ụlọ deede nọ na-arụ ọrụ na iji gosi m otu esiri hụ deede n'anya n'ihi na o soro zụọ ya na skuul infact ọ ya nwa zụrụ ya na skuul na ego lekwana ka ndị ọzọ na ọ ya nwa single handedly zụrụ ya ga-beat ha chest na ọ deede ya zụrụ ya n'ihi na ọ na-ekwe ka ya lak anything mgbe ochie ka ya nọkwa n'ụlọ ya ọrụ ya rụga na ọ ya chọtara ya na mgbe ya bịara bịa hụ na ihe adịzighị otu ochie adị ya bịa hụ ya ọ na-anụ chuchu mgbe niile biznes ya gụgazi nwaanyị alụbatala na nwaanyị abatala rie ime ya elegede ya na-ala ike ka ọ nọrọ n'ochuchu ya nọrọ nga kpọkpọko 4 months salary ya 1 naira akpọ ya transfer deede pịam na akaụntụ ya deede ya sa gbowe na ego onye hụrụ aha ya onye nwa sendere ya CS na o deserve ya na ọwụ gịnị wụ ihe biznes ya ji eshike ụta uche na ụgwa ya o ji adị worry na ya like the level of worry or entertain these days na ya dị worry happy deede ya bewe instead of ịchọ bewe gwawe ya don't worry na ihe ga-adị mma na ya ga-surprise ya na ya ka anọ ihe ga-adị mma ya ebido bụ eze dị family nwunye deede ya dị ha wee dat na ego ya enye deede ego ya akwụghị ya na salary ya were nga ga-ezuru ya enye deede ya kefuru afọ o were ji esi ebe a na-arụ ọrụ home nwunye ya ma ọ ya ka nwunye deede ya nọntara mụrụ nwa o agadaga nwa ọ mụrụ yiri nnọọ nwanne nwoke n'ihi na eji ha na anọ ha na ha na-aṅma mma na mma na-erubere ha isi na nwunye deede nwa yiri deede nwata na mma oge nwaanyị akọchali na bịa ọmụgwọ ọ wụchasịkwala ọmụgwọ a na-eme nwaanyị oriri rụka ọ bịara bịa irido ahụ a na-eshikwere n'afọ echi a na-eshi n'afọ echi ya ile anya ihe na kpam ya eshi n'ego ha salary bute 1 bag of rice bulata gwa nwunye deede si na deede si ya ga-ebute rice ebe a na-akwụgwọ rice gwa deede si adị ama na ya gwa nwunye na ọ ya nwazọrọ rice ya ebulatala rice deede si nọkwa dị very happy ebulata rice ọsụwa ya na-arụ ọnụ home ya ba ya zụọ ihe ma ihe eji ele nwaanyị ọmụgwọ ma gịnị ya gboo deede na ya azụchikwala ma ihe ofe ma ihe gịrị ma ihe pepe soup ma anụ na ọgwa nwunye dat na ọkwa ya dịrị ebulatakwana ya deede kelechaa ya si ya ma ihe a ga-emere ya so na ọzụzụ ya azụga ya wụ like owote ka esi eri ya na ọ bịakwara na ngwa ya gwa deede sọ hapụka tihekwere nwoke na ugboene chọrọ ịlụ ya na o ji n'obi mgbe ebu ego na ọ na-enye ya ego like ọ naghị emere ya ebere na inye ya ego ma ya nara ya na ya taa ka ego hit na akaụntụ ya ya werekwe ndị ego na asa deede ya ahụ enye ya na because o deserve ya nwaanyị mba na ndele ihe megana ọ ya ka oge nwaanyị deede nwunye deede nne ya bịara mụkwu bịa ekwe ịkpa ya na-atọ ihe ọ ga-eri tii ọ ga-eṅụ tii ọ ga na-asụ kpọkọtọm kpọtọm asụ nnọọ kpọkọtọm kpọtọm ka iyi ọdụmebi ọ na-atọ ya ote ya na-asụ tii na-ada kpọkọtọm na ọ bụ dịka na nke rọrọ arụ nri
ka eshiri yo ekere awa ya eshiri nwa ya mụrụ ngwa ọ ka nwaanyị agụ ya eburu ya doi n'afọ mgbe niile eyugeri ọ ya ka ihe ọ nọrọ n'ụlọ ha na ọ bụ naanị 2 weeks kpọị ya gawa ọrịa dedi agawa kere ọrịa mgbe ha niile na-elolitere n'oge mgbede oge nwaanyị atọtụrụ nki ukwu obodogbo nki ha ka nkere ga-enọ n'akụkụ ihu nwa ya like this tụtụrụ obodogbo nki ha ka anọ ga-enọ n'ihu nwa ya wuturi ihe egbuo nki shi nọ nga gburute nọ obodogbo nki ha ka nkere were ihe ọwụ ndị o tegasịrị tee ya nya ya nnọọ nya ya apịta ya bajuo ya n'ihi na ifu nwunye bụ ya wụ nki obuge ụmụnne nwunye niile bụ ya wụ nki ihe niile oge nwaanyị mụrụ site na nwunye dede ha niile bụ obodobo nki ha ka a na-adụrụ ha nga ọ ya ka nwunye dị confused because ọ maghị ihe ga-awụ reaction dị ya oge nwaanyị cross ụkwụ na-ara nnọọ orenji arama orenji ya bụ zolo lege ihe aha na tie sote ihe a adịghị mma n'ihu obere nwa na agbọdọ na-egbu nki na o kwesịrị ịdị small lekewe isi nnụ nga gwuruo nki nga hello dị too much for a baby ha ewute ya chọrọ ikwụsị mba na ọ ga-aka dede mma na ọnụ ya chọrọ ikwụsị mba na dede ya wụhụ onye nsogbu na ọ na-enye nsogbu ya ka ya ekwutere na ihe adịrọ ngụ ya agba ha nkịtị otu obi esi ya mere ka ọ nọ rie ya agba ha nkịtị ya gbawa oge nwaanyị dede ya nne nwunye dede ya si ya na ma ihe ọ kakwara na nwa na ọ na-ịgwakwa dede ya agwa ụkwana nna ya before na-aka ya destin the woman asị ya na nwa ya ka ọ bụ na ọ wọbara ya na ihe nwere right inye ya ihe na ọwụ mark a na-enye na ọwụ ihe omenala na ọwụ dia culture na ole nwa ya nwaanyị na o bu ya wụ nke na o lekwe ụmụnne ndị kọs na o bu onye ọbụla bụ nke na o kwesịghị ekwesị bịa na nwa consent anybody before ya transfer that culture ya wụ omenala njirimara eji mara obodo ya gwawa esi na onye kwughị ahụ na ndị obodo ya emena ihe wụ nke na ya dede ya nwụghị onye obodo ha na ọgụgwa like ihe na o doro nwa tire ọgwaghị ya gwa na ọ gwara ya agwa o kwere okwukwu mana ya ma ote dede ga-eri atị na ọ wụjikwa ọ dịkwa ya tọ na-ekwu okwu mana ihe na-agakwa ọ ga-adị happy with this na ihe na nwekwere ike ime ya si abịa lawara ya lawanụ ihe ya bịara ma ya emechabeghị ya nọ ha ngala emena nwanyị mba ọ ya ka dede garara lo gwuo anya gwuru ihe nọ ntara say what is this oyipụbe nwe ya etie what is this gbe ka kpụrụ efe oyi n'elu yipụga wọsa n'oche gwuo tọn ihu nwa so what is this o kweghị ya makpo na friji shere mmiri juru oyi ṅụọ were mmiri nụ ntara wụọ n'isi ya lụghachi ọ na-eme ka ihe ahụ ka ọ na nrụ ka ọ ga na ọ na-atara ya itete ya na-ele nwanne ya nwoke ya hụbeghị ya na that mood before ọ sị what is this again oge nwa ese ele ihe omega ka egburu nwata egbu ele ihe omega ka nwata egburu ya egbu ejiri mma fọpụ isi na ọwụ nke na-egbu na family ha na-egbu ndị ya egburu ụmụ ya niile nke ya na ya egburu ụmụ ya niile sokezi ụmụ ya niile ya egburu ha nke na ọwụ nke enwere ihe ọzọ egburu ya egbu ọhụrụ ka na ome ka agada agbara ya agbara ya na-ele dede ekpozoga na-ele dede ya wọcha mmiri n'isi mmiri awọ na ala sitting room ties mmiri awọ dị ya na-ajụ what is this what is going on here onye ọbụla na ya etegoro nọrọ n'akụkụ nwunye si na ya amakwa ọnụ welitere so ha di ya jụọ esi ọnọ mgbe egbugo nwa ihe nda ya si ya nọ n'ụra n'eziokwu na ya nọ n'ụra di ya jụọ esi ọ nọ n'ụra mama ya kuru nwa ya anọghị ya onwe ya lakpuru ụra mma ya ekuru nwa ya tụtụrụ ihu ya gbuo nwa ya ọbara gbuchia ya ọbara kụpụtachia ya ghara ya because mgbe ị na-egbu nwa ọhụrụ dị innocent a helpless baby like this innocent onwe ọrịa ga nothing mgbe ị na-aka ya ka ị kapata ọbara ị na-akapata ọbara ịchọrọ yara na ọ gịnị wụ ihe a onwe ya chọrọ ịsa ya destin ọ ga-enwe na-ebete na-agụji na kemgbe nne jiri mụ ya hụbeghị nwanne ya nwoke na ụdị ahụ before ọ nọrọ ngasị nwunye na ya bịagodo nwunye ya gara bịa okpokwu ya onwe esi ya bịa ya bịa ọsị ha nọrọ ọdụ na elubeti ha nọrọ ọdụ na elubeti nwunye ya noruo ya onwe noruo ya sị na-ekwu n'obi esi ele na otekele gbo ochi rutere ya gwa esi dede ya gakwara ọrụ ọ nọrọ nga apụwa tụtụrụ ụzọ onu ntara ha n'ime gushie ya gbachie ya chiri ka echie na akpa
onye mba nọ nwakpo na kitchen ya notice ha na oshiere na kitchen mapụta pụọ outside enwe ihe ọ gara na outside ga-eme ya ma ọ baa ebe ọba pakịrị moto ya na ọ na-agbazi agba because of ihe isi ike meghe boot moto chepụta eriri ọrụ ka oriri na-eji eto moto or something were ihe eriri nọ hechi na windo na-ele mgbe ọ chịrị eriri ahụ nwunye na-eti sigidedi ọgaji ime udo ka ọ bụla ya na-eti and ojighị ejighị fon ya bata na room ebe ahụ fon ya na sitin room ọ kwụrụ n'ọkụ nga ha na-elege telivishọn before ya na-eti na aṅụkwụsị dede egbukwala onwe ngo iji eriri emeni ya na-akwa aka na dos dede ma ọsọ ha amaghị ihe o ji eriri ime ihe ọzọ ya mere emechaa n'ọnwazi elu oge nwa oti na-eti ha olu na-eti nwunye dede n'ụzọ n'ime ụlọ mgbe ọ hụrụ na mmanya etiwele and ọma ihe dị ya ji eriri ahụ o jiri gawa na sitin room emeke ha shi na windo hụ ya ka ọ gara ga chịrị eriri na moto enweghị o ji eriri pata mmanya etiwe the woman etiwe na ogbukwerele mmanya ahụ na ogbukwe mmanya na ọgwụkwe egbukwe ya na ọ ga-egbukwe ya onwe ya na-esi broda kọpa etikwere mọda onye ya na-eti a na-aṅụkwụ n'ime nwụlọ gididi na na-amụkwụ na dọ a na-akọ aka na dọ helo onye ka ị na-akọrọ dedi emekwala ihe ya n'obi mechaa bịa gbagha ụzọ gwa nwunye sie ya mara nga akpa mmanya nọ bushie ya na paaki ya ọfụma ka ya kporo ya moto chata moto ga-ebugide bula ruo n'ụlọ ya send ya back home ihe were ọsọ wuri ite nwapụta na sitere na-elezi oge nwa ya hụ na dedi ewerele dis pocket knife wụrụ kitchen knife ka o jiri mee mana o doro anya na ọwụhụ razor blade titin dịcha bod tụtụrụ ihu oge nwanyị chawashicha ya ọ chara this woman ihe na-arụ ha mma ọ chara esecha ya nwe ihe chakasa chajụsa ya oyi tụtụrụ ihu nwaanyị mee ya ka ebe ndị wich mere mitin ya o buo na ntị ka o buru na ntị ruche ugboro abụọ ya bịa ha n'akụkụ buo ha tụtụrụ ha na-ekpetekpe ihu ebe gbuo ya star enwe ihe wụ krọs ya otu n'ụnụ krọs ha ya otu n'ihu ekpetekpe agadi nwaanyị ebuzi otu ihu nwaanyị na-atụzi ụjọ ọbara na-asụ rorororo ụdị onye adịcha very bold ba tụtụrụ ihu nwaanyị lachakasacha ya ọnga ọ chakọchatachara ya na ntị ya egwu anya bụrụ detin tinye nwaanyị na ụbụzi n'ala na-asha aka emeghe na ibe elụga ndị omeibe ekege nwa ha dị na ya ma na ihe bịara lọrụ nwaanyị na ọ bụ beast na ọ wee kwenso sukpole ya nọrọ n'ụlọ enwa na-ele di ya na ọbịa dekiri ihe mere ya na ọkwa ọmụgwọ ya bịara ọmụgwọ ibe na-abịarakwa ka oge nwoke jiri mma laa ya n'ihe na-elele na ihu ya andị nwaanyị tege mmanụ na nwaanyị mba nna m sị na onye ha ọnụ dedi achacha ya ga-ekuruzie nwa ya gwa nwunye si tomorrow ka akpọrọ nwa gị ụlọ ọgwụ ga-eme ya surgery clean ya distant mara ihe a ga-eme ka eke chances a ga-eji wipe all distant oge nwa ya ebilite ihu ya niile ọbara imulo niile ọbara gwa nwunye so ga-clean ya ta mmesi achọghị ịpụta ebe ahụ drọpụ blood mmanya ebe ma ọ wụ ya na ya abụọ ga-eketa oke ana nwunye dị good surprise ote ya onwe dị surprise agwa ya na di ya ga-eme ihe ome mụ ya to ya nwa dị surprise ote ya dị surprise nwunye anọrọ nga ana gboro mme pụwa gawa gị triti isi ozoro na eji ha asụ gịnị ihe ka ihe gịrị ha alụ acha ha azụ nwunye apụzie ga kpoo nwaanyị kemist na ihu mmanya ga dị ụta ya n'ala ọ gaghị eshi ote ya sojawa ihu na ebe ọhịa o mere mama ya na o lecha mma mụrụ ya mee ya destin na ya na mma ya ga-ala ya na-alụgachi na one day na ọ ga-eji mma agbagbu ya di ya si beni very fine na o lebe ụzọ gboja ga ese bịa nara ya nwa ọsịsọ ebe ekuri ọgwa ya sị oke nwa ya gajasị nwa ya uche nwa ka ha gazie gaga na ọ bụrụ na nke egburu ya ka eji mme mma ihe na ole ihe o filiri ya fin ya ga-ereliziri nwa okuru gawa kulazie ka ha ga mezie ka arụ ha ma finishizi ọrụ no na ote mma ya sọwo kọchọ ha na ọhịa ya mere mma ya na ọwa omenala ke ha na ọhịa ha na-eme ndị oge nwaanyị gara ọmụgwọ na ihe ya mere mma ya na ọwa omenala na mma ya lechara nwa amụrụ ọhụrụ tụtụrụ nwa gbuja ya ihu ọbara nwa ọhụrụ na-awụ onye ma ote nwa ya chiri be akwa o mepe ọnụ sị na ihe na kọchọ onye na ọnwụ kọchọ nna ya na nwa ya kwesịrị practice kọchọ ka ha ka kwesịrị practice kọchọ ka ya ọtụtụrụ nwa ọhụrụ laa ya n'iyi na ihe ya emere ya na ọwụ kọchọ ka ha na adịghị onye gara ọmụgwọ nwaanyị gara ọmụgwọ n'obodo ha ihu na-arụ mma na ọwụ kọchọ gwangwan kọchọ na kọchọ aja ma ọna a ga-akpọta kemist ya bịa tụtụrụ ihu nwaanyị nụtara triti nwaanyị na-eti the wound dịcha deep wuru ogburu ya egbu wụrụ ọkara aka very deep ka ọ chọrọ ya chahuo ka ọ chọrọ ya chahuo ka ọ tụtụrụ ihu nwaanyị chajasacha ya
The chemist man was I know the too much. No, the scars the too much for a woman. No, now why no, give him a heka. Dedi aga lulo pụta nwa ọhụrụ so lee ihe nwaanyị a bịara n'ụlọ ọmụgwọ ka ọ bịara ya anọghị ya nwunye ehi ụra o kuru nwa ya nkwanụ nwa ya o nwere right nwaanyị o nwere right ịka nwa ọhụrụ ihe ụta the chemist man eti ha this mark dị too much for a baby yes good ọ bụrụ na ọ ga-eme nwa ọhụrụ na-enwe ka ọba yiri otu a na how much more ya onwe wa dot ka ọ ga-eteki na ọ na-anwa nwaanyị bandage ọ mee ngwa ngwa ka o shebe apụrụ n'ụlọ asọ ụta ka kemizi bido treat we nwaanyị na-eti n'ebe eti ebe na ihe na ihe mere na ọnwụ ya ga-eme na ọnwụ ya ga-agba wachasa isi na a ga-eji ya agwa ya sakwa ya kapụrụ nwa ya ọbara ha emewezi this one na ọ bịa pụọrọ ya n'ụlọ ya ụta ka eshi were bandage jige n'isi jie ya fo mkparanye eti ge na chatara moto were adịrị nye moto gwa ya ebe o bu ya gaja ụta ka eshi bula ha nwaanyị nta okwu akpara na village nwa nwoke akpọwa efo kedu akpara akpọwa dede na ọwụma mmanya ka o lechara anya were mma gbuo ya ka mgbe ndị Fulani na-egbu victim n'ime ọja ya jụwa eso na mmanya ahụ ọ na-ele anya lechara anya were nwa ọhụrụ ya mụrụ gbuo ya ka mgbe ndị Fulani na-egbu victim n'ime ọja na ya nwa mere mmanya ihe asa na dot na mmanya mere nwa ya mụrụ ọhụrụ asa obere nwa ebebi na-enweghị ọma nwa 3 weeks na kedu onye a ga-egbu ọfụma gbuja ya mere ya bere amaghị ya mma n'olu ya mere mama ya bere na ya mere ya bere na ya dịkwa very very grateful na ọ dị na-ekwu ihe ya na-ele sị nọkwa na dị dịcha like this ka ihe a na-asị emeritekwala mmadụ na nwa ya na-eche n'ime obi ya sị nọkwa ya akpọwa ụmụnne kọwara ihe gaga ọ na ya megana oge nwoke akpọwa ya nna nwunye sị na ọ gịnị ka o mere nwunye bịara ọmụgwọ ya sọ ọhụna na ihe o mere nwa ya mụrụ nwunye bịara ọmụgwọ bibi ile na onye kwụlọ kọntịrị ha ahụ ihe o mere nwa ya dedi anọrọ nga see ihu nwa picture see cha the wound send ara ha jụọ oge nwoke sị na nwunye nwere right ịbịa n'ụlọ ya bịa were culture ha ji biri n'obodo ha na ya wụhụ nwanne ha ya wụhụ part of their family na ihe bịara lọrọ na nwaanyị na ọwụ okpukperechi ya na chọọchị ya na-ekpe usoro ya omenala ya ka nwunye ya gara lụrụ ga-eso na nwunye ọ lụrụ nwere right iburu ihe a na ụmụ ya niile bucha maka n'ihu na ọ jụọla n'onwe ya sị ma ihe kpatara na ụmụ ya niile nwee ike bara uru diọkpara ya sọpọtụrụ esend UK that very day mara the next day bu ashita back ofu nọ na-aṅụ gufu aṅụrị everywhere ada ya nwa ya lụọ di otu nwa ka ọ ka mụrụ di ya nwụọ na ụmụ ya niile bucha maka na ọ jụọla onwe ya ihe kpatara na otu ụmụ ya niile gaghara buru maka enwe ofu mkpụrụ ka emeka ọfụma nwa ya nwaanyị ya bịara bịa lụrụ ozugbo kpara okwu n'ụlọ ya biznes everything aghasa na ọ bụrụ na o nwere ihe nwunye ejiri bakwute n'ụlọ ya na onwe right nshi n'ụlọ ebe ahụ ọ lụrụ edenwe transfer ya bute ya n'ihi na ọ ya nọrọ na ọ ya ji aka ya egbugo ụmụ ya niile maka and enweghị any one of them mega ọfụma na o popụta dị okwu n'obodo ka ya kpọrọ ndị obodo ya bịa ka ajụdele ese ma nwere right ịbịa n'ụlọ ya bịa kapụ nwa ya ọbara nwa ọhụrụ nwoke mere ha ọ na ya rie na nwaanyị mba nza nwunye ya anụrụ ebe ọbụbọ ya agwa ya sị ya gaghị ya achọghị ịbata ebe ahụ ya anya mmiri n'anya na ọ bịa lakwuru mama ya na ihe ejiri hapụ ya nga na ọ mụrụ nwa ọhụrụ ka ya letacha ka hapụ ịrụ ka ewere nwaanyị mụrụ nwa ọhụrụ ma eso ya moto ekwe eso ya mgbudu ma gịnị send ya village na ọ nwetacha onwe ya dị strong na ọ ga-abịa dụwa mama ya ọhịa ya sị ka ya mee ka ya mara na dedi ya ahụbeghị ụdịka iwe ahụ bifo na ọ weta oge nwa ya shelawa nwunye ewejurila iwe traịwazi imezi di obiọma mana di ya trọst ya iwe eweela ezigbote iwe were ihe ọ na-ekwuzi iwu na ugbu ka ya ghọtara na maka ha bucha na mark of poverty na ya nweta onwe bịa lakwuru mme ya na ya na-alụghachi ụmụnne m nwanne ya nwaanyị kọkọta ọsọ ebe a n'ugbo na a na-arịọzi dede ka ọ hapụ gawa ya etiela ọnụ dede si na ya eme ya ihe and since ejiri hụ ihe o mere nwaanyị ahụ ya na-eruchacha nso ịbịa rịọ ya ya na-anọ fa ya pụọ like ya pụọ ya kpee na fon si ewetukwe n'obi na ahụbekwana ụdịka iwe ke mbụ na ọ chọghị ịma ọ na-awe ọlọta na ahụ maka ahụ everyday iwe na double up ọ na-arị ya ka o meghe enough na ọhịa ya sị ka ya bịa gbotowara nwaanyị mba na m gwara akụkọ na gbotowara ụmụ nwaanyị ị gaghị aga na ndị ọgọ m gị na-eme ka ọwụgwọ nwa mụrụ nke nwoke lụrụ nwa ọwụhụ nwa ya ọwụ ogo nwoke ya bịara lụrụ nwa mara line mara limit ụmụnne m akwasa na-asụ aja ka ikpe na-agba ndị mmụọ asụchapụ ihu amụchapụ mma
otu o shiri daa ka a na-eshi abịa weta ya maka ndị nwere ntị. Eke dara na m si m abịa gbotowara ya ụlọ. Ụfọdụ si dị man na o mefere emefe na ọ dị too much. Ụfọdụ si ihe o mere mara mma magbuo onwe na mma. Ihe ahụ ọnụ na-emehụ n'ihu dị man agwakwana ihe ya na a na-aga emeheri. That means that thing jọrọ njọ, o kwesịghị ka emee ya. N'obi m nwoke na o mefere emefe, n'obi m ihe nwaanyị a mere ọ dị mma, ị mara n'obi m kwuo obi m, n'ihi na comment section wụ class. A lot of people na-abịa ha makpuo na comment section with speed ka ha ga mara uche ndị mmadụ na okwu atara kwuo n'obi m ụmụnne m. Ọ nga ọha nọ m n'ọnụ, udo dịrị unu.